Otu nwatakịrị nwanyị ọmarị mma emedala n'obi m. Otu nwatakịrị nwanyị ọmarị mma. Igbo kwalite omenala Igbo ya ka m ji wee sị ka m bịa ka m gwa uru mmanya a na-aṅụ n'agbamnkwụ bara site n'izipụta ejije agbamnkwụ a. Tata ị na-anya ị ga-afụ na a na-eme ego na adị m ka nwaanyị a na-eme gị wee bịa ka nzipụta omenala na ebunye nwaanyị mmanya ya bụ garụ die. Nne na nna nke nwaanyị kpesịara nwaanyị ekpere bunye mmanya oyibo jeru die na ọ kwesịrị ka ya bụ nwoke laa anya bụ mmanya maọbụ nwa ya bụ mmanya ebughị na ife a na-adịba na-awụfu ya n'ala adịrọ mma n'ihi na ọ bụ ngozi si ya n'azụ ka awụfuru ife a. Ya bụ ndị be anyị bido tata gabazịa ka anyị lote na-aṅụ ya bụ mmanya na ngozi ka anyị na-aṅụ ifugi ngozi ka anyị na-aṅụta ife a si etufuzina omenala Igbo maka na oyibo bịara ka anyị cheta na-edebe omenala abụrụ njọ, omenala abụrụ alụ kama na ezigbo ife ka ọ bụ mana na onye ọbụla tụfuru omenala ga-adị nkịlịka n'ihi na ọbịalaga ga-ana ya bụ kirizienụ ejije a unu bụ ka m si elecha bụ ka m si agala n'ihi na tata m mbọsị m wee na-asịkwa unu onye ọbụla fụrụ ejije anụwa ọ dị mma n'obi dị mma na arụ ọkpara amụ pịalụ m aka na bọtịn like then ozipụtakwa n'ozi bụ nke bọtịn comment section ozipụtakwa n'ozi ebe a gosi ka obi dị ya na ya bụ ejije okiri wee na nyelụkwa aka na-akwado Fada Peter Igbo Culture Foundation. Anyị sị na ọ ga-adị ya dalụrụ nne n'ihe nwa na-emelụ ndị Igbo site na inye empowerment dịka ụdị fa